ụzọ tupu adị ọbụrụ ezi ihe ahụ ọbụrụ ezi ọwụ ha akpọrọ ya tụrụ ma ọkụkọ ịghọtago ụzọ chukwu wara Chukwu ọnọdụ ọchịchị anyị ụzọ chukwu wara anyị na-ekele mba Chukwu anyị na-azigide emegeme ụzọ chukwu wara fada nke anyị Odenigbo nwachi na-emelụ nwachi na-emelụ ị na-agapụta gị na-aga akwa ọgọ nwaanyị na-awụ ego na n'igokwe aya agba n'igokwe aya agba n'igokwe aya agba n'igokwe. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Ese eme no ka ese eme n'eluigwe. Oh,
Biko, ndibe kusoba. Ndekona iru na bonde St. Patrick. Ndu St. Clement Zone ebe kusoba so. Anyị bịara ka anyị mee otu esi eme mkpatọpụ ya aka na zone anyị. Maka ọ bụrụ na St. Clement Zone dị 100. Adụgo 99 taa. Mana ibe anyị agaghị ikwu na anyị anaghị afụ ụfọdụ n'ime ụlọ maka na ihe agba ọsọ agbata enye nkụ. A sị na ka afụrụ onye rere ọjị akpara ya ka ọ daghị adị oyibo na uru ya na-abịa maka ọ bụrụ na ọ na-ada abịa ọ bụrụ na mama ụlọ akwụsịghị ike na St. Clement Zone. Once a did general leader, someone is on an office at the style of one. Just a hand over, manage to He's only even need to wear his. Like I'm working on the TV, or it was also do guide you there. I won't know yet, and I had to go on. I got it, I got it, but because also I guide you there, I go you again, and they miss general even in an ọbụghị ihe a niile ga onye ji eji ọkụ mmadụ anyị ji efe na-enye ha ebe maka ndị ọrụ nke a bụ ndị CMO St. Clement Zone ka anyị ọgbakọ onye otu anyị ịma na onye isi ya nọ ya mana ịmakwa na egburu ọgụ niile dịkwa nke njọ St. Clement udo na ịfụnanya na ọganiru biko afụmahụ ebe a na-afa sonalita ndị St. Clement ahụkwana obi ọbara eze ndụ Enugu Ọzara ma nwoke ma nwaanyị dị n'ime ya ma ụmụ azụzụ na ya afụmọtọ n'afọ were na-asụ ndị ife ọnụ kala na obu ndonu na nwanne anyị gara n'ibe wee na-ekelekwa ndị Clement biko ihe ahụkwana ihe I just want to fuck a walk in a line to Clement. Oh, yes, and I got it. Mother in the Bayak and I should not get a number. Who want a face? No, not Patata. Above my potato, no. The bird under the quest. I can alone know.
nwoke ọma anyị na-ekene o daalụ nne ekene ka matagara aha gị o mmanụ rasị egwu nọrị nne o adịmma ka amata gị na ọdịmma gị na ndị ezinụlọ na onye wee bịa izu a n'ụbọchị nke taa okay okay no rinne amen odo marine no rinne o kay mara okay odo marine no rinne o keturgi o ewo cheerleader ana ba kene o red go wine right oh cheerleader adamma when I will come back oh ana ba kene no de men daron rinna is bon wine lo demma daro is bon wine oh I will make it home. Because I saw I'm a master. I need to do my kind of lion. Family, I'm family, and now, Mama. I wait to I have it. I am not a fire. It was the man. I got my ball with that garbage. Now with it, now with it. So I couldn't do it. I have an element. Thank you. The family. I go for Momochu. I who's your guy wine? I who's your guy wine? I got na to rumba. Father go to do omo ne ma ne wine ma ne woke. Nne na nna dire ka bia na chita anya thank you very much. Honorable Gochukwu send the umu ya ka bia na Father Hygienist. Thank you very much. No. Anyị na-awụnyeru n'ọnọdụ n'ụzọ pụrụ iche ndị nne daalụ n'o o amasị na anyị ka anyị mara ndị anyị kenere o ada dị mma anyị kenere gị excellent ladies of Valor and Steel Foundation. Values and Steel Foundation. Or the I can all the way from Oka. Yeah, eba saludo na EUC. Yeah. Unu bakwaria, una ba fly over kulobia. We go to we unu bakwara agba. Ama na do se metru na. Kai hobu. Ademma, nwanye demma. Biko deko no biara ije a, o amasị na ke topodara ya ofu okwu maọbụ eboa n'isi onye unu ji maka ya wee bịa nke ọ na-emerebe mmemme akwamozu nna ya n'ụbọchị nke taa. Okay. Okay. Nke a ihe eme. Kama nke ọma ya emewezi. Ọ dị mmadụ nne ezi nwaanyị dị mma anyị kenere gị o na-asị ka ọ gị ije gara ụnụ kono hapụrụ ihe n'iru na-eme n'ụbọchị nke taa. Today is a working day. Today is Wednesday, is a working day. Mana unu hara ihe niile ọbụna goduru mmemme karịrị ebe niile. Adị nshọ na enye nọkịta na enwere mmemme 5 na-eche gị n'iru na mana esi n'iwu na ebe a ka ihe anọ taa and wee mekwa wee nọrọ ya nọrọ na uniform. Anyị kenere gị o na-asị na ọ gị ije ga-agara ụnụ ọbụna go ndị otu gị niile ndị members gị niile so gị bịa ije a. Excellent ladies, ana m ekene unu n'ụzọ pụrụ iche. Unu dị excellent n'eziokwu, adịghị ekwu
Gotago. Iya agba n'aka ejiri ugogbe enyi. Gotago. Enidiri nye unu ugboro na-abụ wee kwuo okwu. These are excellent ladies. Anyị na-awụnyere unu ọnọdụ na-asị na ọ ga-ije ya gara unu. Unu bịara ebe a all the way from Ọka, unu bịa n'udo. Mgbe unu ga-anachiwekwa n'Ọka, unu ga-ana n'udo. Ana ndị sịrị unu bye bye ka unu napụta gasị unu nnọọ na-enwere nsogbu ọbụla n'aha Kraịst bụ onye nwe anyị. Darụrụ nnọọ ezigbo nne ya gaziere unu. Thank you so much, excellent ladies. Obi isi ọhịa maka polisi gburu iche anaghị atụzi anyị egwu, ọ bụghị onye ụmụ ọ na-abụrụ onye isi ọhịa. Akwa ịma. Yes. Ndị na-ekele ndị ụmụ ọnụ. Prọfesọ ọbịa anyị na-ekele anyị, anyị sị na ọ ga-adị gị na mma. God bless you. A young prof, nothing to you. Thank you. Ndị ochie, anyị na-asị unu deme. Chia ladies, anyị na-ekene unu. No, Lorena, it's a good wine. No, Lorena, no Marabia. You're highly welcome. I take your name on. Ama? You saw her? Oh, where is he? Namu. I got to put out the number. And you get in the number. Dog, I can now. When because then why all the get to the penny. I'm the best. Nabubu. Dịka a na-edobe mmanya, a na-edobe akwa dị anụ, na-etikwa envelope. O gosiri ezigbo mmetụta ndị be Nduka na ezinụlọ bụ Ifeonu nwere. Anyị wee na-asị na ọ ga-adịrị na mma rizu ụlọ na ndị ọgọ anyị kelere ụlọ. Biko ọnụ ga-ejere na VIP ozugbo. Thank you. Good. Ngwa presentation. With a mic. Thank you. Just happy, just we'll cool. Amen. Okay, I can go. No, in ezigbo mmadụ. Biko na ebe bụ ụmụnna ebe a. Ebe a ka ụmụnna nọ. Ezi ọgọ. Onye ndum family. Another preacher, we want to welcome the staff and management of UNIZIC Faculty of Education and Management. I know one no. Another preacher, I think Professor Ayali himself is here. Sister Sofwai. I can Professor Wampo, another academic heads of department. I so need and more. God bless you. Dịka okwu si wee kwuo, anyị si Nnamdi Azikiwe University wee bịa Faculty of Education, ebe nwanne anyị nwanyị na-akụzi ofu bụ department ya bụ Educational Management and Policy. Mgbe anyị nụrụ gbasara ọnwụ anyị ọ butere anyị n'ebe, na dịka Igbo si wee na-ekweta ọ dị, ọ na-abụ anya na-ebe ebe sonye wee na-ebe. Anyị bịa ka anyị si bezina papa na onwe ya gbara mbọ ọ maka ya ka anyị ji wee nọrọ ebe a na-asonye bezina dịka anyị si mee ndị Faculty of Education wetara awa wetakwara envelope ọhịa ha ji wee si ụlọ ebezina mmewere ego na-ebo mgbe nyefee na aka onye isi anyị NHO Management and Policy ka ọ gwazie unu ihe anyị ji wee bịa. Ọkwa steeti ndị UNICEF onye kwuru okwu
n'afọ fakọlti. Abịakwa n'ime Faculty of Education, anyị nwere department. Ọ n'ime department a nke a Educational Management and Policy. Ebe ụmụ nwaanyị na anyị na-anọ wee bịakwa anyị na-ekwu ihe niile. Anyị niile bekwara akwa. Ọgwakwa anyị na-ekwe mbọsị a ga-eme ihe dị mma. Onye ka anyị ji wee bịa. Ọ bụrụ na ọ bụrụ otu anyị na ya na otu o si eme n'ebe anyị nọ. Anyị niile amaghị ị na-anya unu afụ ndị juru ebe a. Ọ maka otu onye dị ihe ọ na-eme na-adị. Anyị gwụ n'ụlọ wee bịa maka ya. So anyị bịa ka anyị tikwa unu aka n'obi wee si unu biko ekwugo na ọ gbara mbọ anyị sikwu na ọ gbara mbọ wee zụpụta unu. So ebe ọ bụ na ọ gbara mbọ a ihe unu ga-emeli ya ka anyị ya kpatara anyị ji wee bịa. Anyị ji bịa bụkwa akwa Department of Educational Management and Policy. Anyị jikwa envelope a wee bịa 10,000 ya. Anyị jikwa mmanya 2 cartons, 3 cartons of malt, and okay. Guys, if you are in Java, you don't know. You don't put 2 cartons of malt. All kinds of them. All that guys, I feel that. God bless you. I can need the time management and staff of Mommy, I need to go. What do my biko kai mata kana hage? Mrs. Professor Lois. I need to get in there. Biko Professor Lois, biko mekanika I mata ihe buteru na esinu na ndibe IFEONU no bosin kata onye otu anyị. Okay. Chinenye. Okay. Papi ahụ. Okay. Ka anyị si eme. Yes. Onye na-eru uju anyị na-eso. Nke ihe ọ bụ. Onye na-enwe aṅụrị anyị asa nwa nwere nke ihe ọ bụ. Onye ka anyị bụ anyị tinye aka. Unu mara me, ndị na ndị be gị niile mara me, nnọọ nọrọ nne. Biko dịka o si gbatakwuru kere okwu unu na-ene na-atọpụka nụrụ dịka ndụmọdụ maọbụ ekpere na-ekpe n'isi ezinụlọ a dịka o si na-agbatakwuru. Na-ekpe n'isi ezinụlọ a, ịma na onye isi ezinụlọ. Ọ ihe ọ bụ. Ọ ife na. Ma ekpere na-ekpere ha bụ ka ha ghara ikoro. Amen. Ka ha jisi ike. Papa bụ mana spirit ya ga na-echebe. Ọ ga-achịkwakwa ezinụlọ afọ na nsogbu adị. Amen. Ọ dị mara nne HOD anyị na-ekene gịrị nne na-asị na ọ gị ije ga-agara ụnụ gara ndị otu gị niile ndị ngị na ha niile so ebe ije a ndị niile dutere gị ije a na ezinụlọ n'ụbọchị nke taa kunu pụtara nke ọma kunu na-anachi ya ga-anachi ya nke ọma na-enwe nsogbu ọbụla n'aha Kraịst bụ onye nwe anyị darịrị na ezigbo mmadụ ka anyị mata n'ihe echiri gị ọ dịbe eze anyị kenere gị o ezigbo nwaanyị ya gazie. Thank you so much for your time. Na m ekene ọkụ nwa Maria dari anụ m ekene darịrị nne ọ nnukwu mmadụ ọ nnukwu mmadụ ya nwaanyị ndị nwụrụ ọ nọ n'ụsọ na mmadụ ebe niile anyị ga-akụziri ya ebe ahụ ụmụnna na ebe a The barrister. Na-ele pilọtụ na-ele nzube na-elezi ọgọ nwoke na ndị ọzọ anyị na-eke n'ụlọ ọfa na-eme ife ụlọ nwa ozugbo ndị eze agụ
International. I think you know na so chere no mo bele. Emeke gwa wo no mo ndia na iku ni bia. Oh banaga. Ya ba me ju no wo. Because you batakoro. I think you know no. Okulora. Thank you very much. I can relate. Okay. I'm one of the one family of James Ife, all the way from Enugu State. I make the honor. So I make you feel no words. You go, I got the honor. Thank you. Ife no Egwu family. No guy, I find no cake. All the way from Ibuku. How far in Mifu no was Ibuku? Cake family. I make a night. Thank you. Ana m ekele mmadụ niile n'ebe a. Daalụ nụ. Anyị na-akasịkwa unu obi si unu ndo maka daji anyị. Anyị bụ excellent ladies of valor and steel. Anyị bụ oyicha ka anyị na-akpọ onwe anyị elovers. Ada unu nwaanyị nwunye unu ọbịa n'uji ka anyị ji maka ya wee nọ n'ebe a. Anyị si ka anyị bịa nọnyere ya maka papa anyị nwụrụ n'ụwa father-in-law ya. Onye isi anyị bụ Queen Lady, Dr. Queen Lady Ngozi Ekwunife. Ọbịa nwụrụ mana o zila anyị ka anyị represent. Anyị wee sị obere ihe anyị ji bịa. Anyị ji constitution anyị. Si biko unu accept ya wee sị ọzọ emekwana nke mere eme agago ọzọ emena. Ihe anyị bụ charity organization na-enyere ndị ogbenye aka na-emekwa a lot of things anyị na-akwụkwọ ma school fees. So as a group anyị na-eme ka nwanne ya wee sị biko ka anyị bịa nọnyere ya ka anyị wee kasịkwuo ya obi wee sị unu biko ndonu nọ Chineke tụrụ unu nọnyere anyị niile. Ezinụlọ be mekuru ọnụ kwado China ebe onye na-ekwu ihe a chere godo anyị nyere gị pawa enye anyị sị gị chere gị chere. Thank you. I like ndị be nnenarị na ekwuru ọbịa onye na-emede ibe a na-ekwu gị na-ekwu ịnakwa ya. Aha, ndị be nnenarị anyị na-asị ya nnọọ Chijioke emekwuru himself okwu dịrị nwa nna ya ọ sị ya chọrọ egwu ya agba bụ ya agbara ndị nna ochie egwu taa bịa n'izu ya agbara ha egwu taa egwu taa egwu adịghị taa ngwa chọọ ofu gospel bụ ihe a sị abụghị egwu eje ha aba. Yes, good video ọnụ Tisi dị na-emekwuru okwukwe n'ikpere mana anyị niile bịara. That was 200 or 250.
But thank you. Ndị bụ n'ihu na nkịta bụ ndị ole bụrụ ndị mbụ Susanna Adifo anyị sa bịa na yolo mbụ ife ebe ọ nọbere anyị onwe ife dị iche bụ na-ebe anyị na-ebe ya onye kwesịrị ịsụ mmadụ dị ya asịrị ya n'ebe onwere ife ọzọ bịa ọga skul n'ebe listen, I didn't miss. Because party ngwa lafu ododo party igbo mmanya eji ododo envelope I just saw the ekene yes this is the ekene aji igbo mmanya na ano ma ko bere dia na dia dia envelope are there on the metal. Then also Uncle Parker. There be one mama and no caro. Mama Helen. Mama Chica. Who got you book? Lucy, go again. Loza. Joy online. Joy. Oh no, yeah. Oliver. Onelika. Oliver. Because onye ma la fa e wala so na bia. Onye ma kwa fa e ba la. Ibe cha ya desi. Thank you very much. Somebody all the way from Accra. Welcome to this our trouble in-laws, maybe former family all the way for the festival. What is the head? God bless you. Members of Mwanza na kene giyo. Ade makamata kana fagi. Emeka adema biko mekene ka mata ko se bata koro ni ja ono bia no bosin kata ni zino nipa. I see ka ibe na ifionu. Okay. Ibu bazi. Adema. Okay. Ka ono goro na zino na. Adema rena. No rena no rena. Kedo ku ne mo ne dika okun kasobi. Uko abomume ina yezu na diko so na botakoro. Dika ndi ogoge. Ha ficha na
eziokwu na ọ na-adị mwute ma onye ọ na-apụ mana nna anyị tọrọ so ọ mara ka ihe mere ha bịa ha ficha anya ka ihe mere anyị kenere gị o asị na ọ gị je gagoro unu ọbụnagodị unu ga-anachi ya azụ unu ga-anarụ nke ọma n'inwe nsogbu ọma n'aha Kraịst bụ onye nwe anyị darụrụ na ezigbo mmadụ ka ịmata n'ihe tụrụ gị o aka Chinyere Ugo ya gazie ezigbo mmadụ ya gazie ezigbo mmadụ ọ dị maka ịmata gana aha gị o okay nọrịnne o ahụ na ịbịara izo na be ndị bụ ọgọ gị n'ụbọchị nke taa nọrịnne o ka okwu nkasi obi na-enyekwa n'ọgọ gị nwoke a n'ụbọchị ọgọ gị nwaanyị n'ụbọchị nke taa ekele dịrị Chineke n'afọ ome ọ nọrọ ọ sie na amara Chineke ekele mbụ na ụmụ ya ndị ọzọ nọ ha nọ karịa ise afọ ha ọrụ ọma papa ha nọ nke ihe mere ha torukwa ndụ papa okwu na ahụ Chineke ga-agbahụ anyị na-ekene gị o ka amata n'ihe tụrụ gị o ka amata ihe tụrụ gị adịruo ya gazie nke ihe mere eme darụrụne thank you so much o anyị na-ekene gị ya gazie ezigbo nna ọ na-aga n'anya ya senior brother ezigbo mmadụ ezigbo mmadụ anyị na-atụ nnọọ ọchịrị ọzọ anyị na-ekele yeah, because thank you. Hey, onye na-agbapụrụ egwu a bụba dike choose himself. He choose himself. Nwoke tete onye mgbe dike tụso ya dịkwara ịnọ andegwu ọgọm a n'otie aka ọ dị isi ụtụtụ si aka Japan anyị kere n'ụzọ pụrụ iche. Hi Chief, ana m ekene nna ana m ekene ezigbo mmadụ nwoke ọma ana m ekene ezigbo mmadụ. Hi Chief, DJ, thank you very much. Victor, I okay,
ụmụnna nọkwa nwayọọ biko ka ndị ihe ala finish ya ka ndị ihe ala finish ya ndị ihe ala na-edozi mgbe hapụta ozugbo ka anyị gawa n'iru daalụ ụmụnne si na ndụ ekele dịrị ụlọ anyị na-anabata n'ụzọ pụrụ iche Managing Director, Awards Oil, I make it. Thank you. Watch in the middle. I went and said the man, the high chief. No, no, no. Right
invitation. Thank you. Reverend Father Sai. Thank you. It's a guy that's that's one of the and that's one like the end now so I have good I'll put you if you I'll put it out if you right. Anu patro, apa patro? Anu nganga, ya kasih in Jesus' name. Amen.
all the way from Nnewi. Thank you. I'm sorry. No money and equally be I make a no. The France no way. And the France I make a no. Thank you. The Chairman, Managing Director, Harvest Oil and Gas Limited, Harvest Supermarket. You're welcome, sir. I can know.
Ekwunife group. I na-asị ba nnọọ. Onye ama Mrs. Uche Ekwunife, honorable. Ekweni ya ebe a, wụọ. Thank you. Distinguished Senator Uche Ekwunife. Thank you. Everyone represented. Wow. Yeah. Thank you. Campaign organization of the distinguished Senator Uche Ekwunife, a Senator of the Federal Republic of Nigeria. This is her campaign organization. Wesika India. Chinenyanwa. Chinenyanwa ka na eba. Mana gị nwa ghọtanụ. Ịma ka ije resi adị. Wesika India ka tie ya aka n'obi. Anyị aghara sị na papa nwụchuru anwụchu. Kama na ka a na-anọrịgasị ka ọ na-atọwanye ụtọ. Maka na at that age, ka a na-akọzila anyị akụkọ ebe mgbe gboo. So on behalf of distinguished Senator Dr. Uche Ekwunife, Wesika Ibia, Ibiko, dị Nigeria otu yara, Chinenye. Chineke ga-etinye aka n'obi n'aha Jizọs. Senator, not ex, incumbent senator, able senator, capable senator, the going senator, Ayakineke, MUOLOKWU, Stina Chineke, Nafa Ada, Urelu, I'm Afaki, in Jesus' name. Amen. In the field, both in the field of politics and education. I can equip on. Bye. Move on next time. Policy, ezinụlọ Benkachukwu, ezinụlọ ndị Benkachukwu. My senior one, Osoji. God bless you, sir. Ezinụlọ Ifeonu anyị ekele unu. Ọrụ. Anyị bịa America isi. A sịrị ọnụrụ ya akwamanị enye agbata. Ọdụ ọgụ, ọdụ ọbada. Wesị ka anyị bịa ka anyị pere ya ruo. Eme ife ka esi eme ife. Biko nọ. Chere nye. Ihe ọ bụ ihe anyị ji wee bịa. Thank you. I think we'll check to define the I shall run as soon as when I see become as well as one. Ready from the now, found the before neck and honor, the worthy, prophecy worthy and family. I cannot alone, I cannot be too. About you, I thank you, catch a chama. I'm going to that is in Jesus' name. Amen. Bye-bye. All the Benkachukwu offered me for no the policy. I can imagine even a man and the Benkachukwu can. Why are they? What is right neck and I had a banana. Okay, I'll go for a judge. I don't know. Go to banana. But I don't mind that phone on my back. Biko, Puliako, walk on the Angos. How many people here? What is wrong? Thank you very much. Puliako, make us.
Ndị ibe na-ezu ọhịa kana n'ọzara ụmụnne anyị si never dry anyị na-ekele ya orimiri ya tata otu a kwee ka ị describe ihe a ọ ibe ọhụrụ si never dry akwa na-ekele ya ọnụ ọ ga-adịgịla mma onwe ya anyị na-ekelekwa ihe a na-ezi ọ dị anyị na-ekwu na ndị blesi blessing dị gị na Buri ekele m. Motu na che. Ayi ada na mma. Ọmụ ada na mgbada. Ya, onye a bụ ezigbo enyi m. Ya bụ enyi m ọna. Mana ọ ka na-eje mgbarụ. Ọ bụrụ ya. Yes. Ọ gọvanọ gị ụlọ ahụ mma. Ọ dị ụka family. Ọ nnekwu ọgọ. Banyere ike. Honorable. Thank you very much. Yeah. YPP, Aguata local government area. I like it, no. I don't think so. YPP, Aguata local government. I can alone. I not sure no. Asị na chichie n'ụka na ha kụziri biko anyị na-eke n'ụlọ daalụ ife mere ụlọ metụtara anyị ncha ọnwụ papa anyị o rutere anyị ncha anyị na-ayọ ụlọ anya anyị bịarụ n'afọ ndị YPP Aguata ịbịa nọnyelu woman leader Ifeanyi Uba Foundation bụ Mrs. Chinenye Okonkwo anyị wee si ụlọ karụ n'obi the YPP chairman Aguata, one of president to the envelope. Chinenye bi na anyị na-achọ gị ebe a. Chinenye nwa. Ọ bụrụ ọgbọsọ ọsọ ndị YPP nọ, anyị bịakwuru wutie ndị ọzọ kwa n'obodo Ifeanyi Uba Foundation nke ndị Aguata ha bịakwara otu ahụ ime ife ka anyị si enye. Chinenye ịkwara ndị mmadụ n'ọgbọ ebe a. YPP Aguata na ebe a. Ifeanyi Uba Foundation. Chinenye ka anyị ka na-achọrọ ha. The barrister himself. The barrister himself. Okay, Chinenye na onwe ya apụtago. Ọ bụzie na ndị apụta Chinenye na ụmụnne ya na ikwunye di ya. Bịa. Anyị kere n'oge. YPP Aguata local government. Ọ dị ma biko ka anyị mata kene ka obi dị gị n'ije ọnụ bịa n'ụbọchị nke taa. Ọkụ ọ dị. Okolakọ family ụlọ ka anyị na-eche. Okay. No, okay, okay. Mrs. Chinenye Adema. Ifeanyi Uba Foundation. Adema leader. Okay. So, their policy. Onye na-esi aba anụ ka ọ maka odude. Ọ maka odude. Abụọ bụ ya na-esi aba. Abụọ bụ ya cha. Policy ọ bịa ka ọ ma bịa na. Ezinụlọ ndị be Okolakọ. Akwa na-aga. Ga-aga m ezi ụlọ ọnwụ dịka omenala si wee bịa. Anyị na-eke n'ọnụ onye nke anyị. Thank you very much. Bena Okolakọ family. Okolakọ family anyị na-eke n'ọnụ. Zụma ọ ga-adịrụ na mma. Na na-abịa ndị be Okolakọ. Thank you. Ọ na-eso nwere ndụ.
Yes. Awasanya. Ekenemi. Yes, one net number. The foreign man. God bless you. Foreign Ekenemi. Thank you. Foreign I can on the bed, Javo. Thank you. Alana Baba no money and Ikuni Bia. On that, Panda, no Baba, on I teach you. One net number. I make an honor. The foreign. One net number. One net the number. Often I need to go. Thank you. And the bed, Javo. One net number. The foreign man, with your beer finite. You don't know about this for that. And you check. Thank you. The Sofia. Oh, yeah. The Jago family and the Obia for the family. Oh, why? No. Obia for now. And Zino no beer for the Zino no bed, Javo. Often up on the car on when they met. The Jago family van on our board. Obia for the no I bed, Javo. Oh, yeah. God bless you. Yes, sir. The Jago family. Alana Baba. Oh, no, let's say, oh, Mama, oh, Manda. This is our work where he said, and I said, no. There's a name, my Lord. Iron cups. That I can know. I ain't seen them now. The feather. There. There's a name, my Lord. Nobody can. There's a name, my Lord. There's a name, my Lord. Why? One name, my Lord. One name mother. Esa nekene. One name mother. Esa onye malo dike. Esa onye malo. Akalu onu. Esa onye malo dike. So even from the blood, and I saw no good. Even not only even alone, I'm not going to I saw no dog, I saw my because I know me. Even down of leather, I invite you where you are on my table. Thank you. Because Odo envelope na akwa na kapa mmanya na abụọ na mọọtụ dị anọ bụ ihe ndị nna ụlọ ochie jiri sị ka ha wee bịa n'ụlọ kara obi. Ka bụ ikwu anyị Christopher Ezenwankwo. Ka bụ ụmụ ochie betete nwakatọrọ mmanya na ototo ego ada ebe a Nigerian dollar. Christopher Ezenwankwo nnukwu mgbe mmanya na Nigerian dollar dị ebe a
ọ ga-adị na mma kwado ikwu anyị ka ọhụ anyị kelere ụnụ biko nwanne anyị nwaanyị nọ ebe niile ụmụnna nọka n'azụ anyị ebe a n'ihe ma ọ na-akarị ka a na-ekesa na-apụ na tebụl anyị ga-anabatakwa ndị ọzọ ụmụada karị anyị na-afọ mana ụmụnne na ikwu n'ibi ya anyị na-ekele ụlọ ọ ga-abala ụlọ ihe na kiso a nọ na shedi agba osisi etu ọtabe anyị na-eme superior n'onwe ya ọ ya nwa the superior na-ekwe ndị a na-anụ anụ ọ dị wee fọm ụmụọna okpuru ala ụmụọna ka anyị na-anabata karigo anyị nwere aṅụrị maka na enyi nwoke na ebe a eri ụtụtụ mụ na ya na-ahazi ọnọdụ o nwere egwu ọgbara kwa ụmụọna ndị lara n'obe ya adịghịra mma Thank you. Take away some pictures. Take away some pictures. Benoreba, Anoreba, Motafu. Ucha. What do you mean, then? Hey, I go under there. I can't come in. I can't get what's up to. Madi, I'm under there. On the Nagochi. No, you're for chair. Let's say it's too much. Fuche, what are you fuche? Fuche of Macarena Melon. Why do whatever the was Why do whatever the was I hear never. Oh, the bulls over. No one high. Won't do it again. Number. So you're moving the accords and accords. Okay, accords and mother accords. Uzokwe family, ABC, that is Banka. And Karuke Mama, it is a Bongo Kurumbo. One body boy, you come. Oh, yeah, Japuba. You can know senior lady call even they go there because of our person here. Hi, Chief. I don't know what I don't need a good child. And the Doom family. The kind to Zaka. And the Doom family. Ebuchia. That is a mother. You can kind of want to catch and so. I don't do my today. Oh, where's my Guru? Oh, don't marry Yadi Bedo. You know, Zayaka. Oh, where's he? Anybody, one night, applying, there's them. Two cartons on my god, and the exact, and the aqua. We hide a bottle of water. Here, not cheap room. My phone will bring the
ana m asụ onye bikwe n'elu enyi ha soro n'ọkpụrụ papa m na n'eze ndụ ihe a na-akpa wise men because ọ ma ibe so na-asụ unu soro ọkpụrụ papa na a ga-adụrụ unu na mma n'aha biko ka anyị kpere ekpere ọ bụ n'aha Jizọs anyị ekpe n'ike na ọbara Jizọs ezi onye nwe anyị Chineke dị nsọ dị nsọpụrụ onye nwe anyị na-ekele gị n'ụbọchị taata n'ihi imere ụbọchị a ka ọ dịrị anyị otu a anyị na-ekele gị n'isi nwanne anyị nwoke bụ onye nke ịkpọrọ ọ masịrị gị ịkpọrọ anyị na-ekele gị n'ihi ndụ nke o biri n'ụwa na-agakwazị gị ka inye ya oke ya n'ụwa n'eluigwe na-agakwazị n'ezinụlọ ndị ọ hapụrụ na anyị nwakwa ndụ nke ọ hapụrụ inye anyị mmụọ nnagide nye anyị mmụọ ndidi mee ka anyị nwee ike soro mkpụrụ ọma nke ọ tụrụ anyị onwugodo ihe ọbụla nke o mere bụ ihe ọjọọ nke na-adịghị mma Chineke were ọbara nwa Jizọs Kraịst wee sapụ njọ ya ma nabata na paradaịs ihe ndị a ka anyị na-ayọ gị n'aha Kristi bụ onye nwe anyị. otu unu ga-adị n'ime ebe a na kanopi adị n'aka ndị ebe ahụ ka unu ga-ajebe ndị nna ochie mbara nọ ya superior na ụmụnne ya ka nọ n'ọgbọ na-eme ife ụlọ ọnwụ ozugbo kedu ndị anyị kelere ife a ndị be Umeojiakụ family ịma na ụmụnne ya na ikwu na ibi ya anyị na-ekele ọnụ ọ ga-abara ọnụ the superior na-ekwe ndị a na-anụ anụ ụmụada na okwunye eficha na ndị a ya bụ ndị a na-anụ anụ deize ya ụmụnna superior na onwe ya the superior general himself. Yes. The superior general himself. Tell him guy. Yeah, we're couple of but all para game all para can. We have to wear. Yes, all. Yes, Yes, the superior himself. The superior. The superior himself. The superior. Kenda akara ikono makana mwana na akana watu ya watu webunebi watu okole ulo kata keni belo thank you watu okole ulo kwa bien yes iti eti watu wetu mugana okole kide okole family Okay, whatever. Okay, I'm going to be like a number. This is also. I'm Benna. Yes.
Yeah, Mariana. Beautiful. My number 2 sister. My number 2 sister. My today. Should I get I see them in them. Obi one name. Adawi Wuku. Okoro Dumba. So, on our woman, they are not a connected. I suppose we have a regular debt. Well, there's a casa in it, not the other. I just don't know one man in no. Other than the guy, there was no one man in no. Not my I gave on no Moyano, no. Oh, there are no man in no. I didn't ụmụada awụchie ụmụada nọ n'ihu aha m ekwu asị onye a na-adụ ọdụ ọnwụ ọha niile ka a na-agwa aha m ekwu ebe mmụọ m so kwuo ya ụmụnne anyị anyị na-ekene ụlọ ụlọ agba nke na nna ụlọ ụlọ nze anyị na-ekene ụlọ ọ na-agbakwara ofu igwe na-enye m nsogbu n'oge o nwere ike ọ na-enye ndị ọzọ gaa na-enye m nsogbu n'oge aga m ekwukwo ya oge dịka ọzọ nwere ndị ọzọ na-ebe a ọ ga-emetụtakwa ana m ekwu na na-achọkwa ụmụada adị m aha jikwa nke m oru mgbe ọ bụrụ eke maọbụ onwe m atụkwa m ịma a na-achọkwa ụmụada emeghe leta aba na tebụl ewesị na ndụ be ụmụazị ba ụmụnne anyị onye dị onye na-ewetara leta ahụ a na-achọkwa ụmụada ụlọ bụ onye obi ya na-eri nke ọjọọ ụlọ nke m hụ ha ama emecha asụ nwaanyị a okwukwokwa ọzọ adị m aha jikwa onye aka ọdụkwa ụmụnne anyị ndị owu ọdụ and then when I did not go ya, on my God, now wait a month for that. I don't know about that. Ishina, I know Ishina, about Peace came below. Money never Christy. So I like Tapahana, I will get daughter, and I couldn't even, and I like a can leave it. I let them go. Okay, can not, one quarter. What I want, I met the day of one. I don't know. I like Pamia, we can do like it. I like it. Because, okay, okay, Monday. At least, I don't know, like I said, hey, I saw one number in God, I'm getting one neck. Mana, also said that, not from one. I probably so much like it under one. I probably has to leak it under one. I probably has to leak it under one. Yes, a piece to marry a better. Yes, to become marry a better. Not on yeah, because I never did Mariana. I never thought the noble big fish. Only the Rana would have Nuquazo. Nuquazo. You get a Timothy. Ordinary. Anything we can order. Anything we can order. The big fish. I thought, look, anything we can order. Where's the Caribbean?
Thank you. Thank you very much.
anyị na-ekene gị nwoke ọma ọ dị maka ịmata ka obi dị gị n'iche anyị bịa n'ụbọchị nke taa onye wute m nwoke Angos dike anyị na-ekene gị egbe na-ekene gị n'isi ndị niile azụrụ ndị bịa ije n'ụbọchị nke taa onye ji ebe a nke onye ji na aka ya amen amen ezigbo mmadụ amen ọ dị mmadụ anyị na-ekene gị o na arụrụ na ezigbo mmadụ thank you so much. ụzọ anyị ekene yi ọ ya na-eme ife ụlọ ọgwụ ozugbo ụzọ anyị na-ekene yi ọ ga-aba n'ụlọ mgbe na-eche ewere m aka mbụbụ ume na-eche anyị ekenekwa anyị ewere m aka arụ ezigbo mmadụ esobe gị mee n'ime ụzọ Chukwu enwere m na ụmụnne ya na ikwu na ihe ụzọ Chukwu ahụ nọ na-eme ife ụlọ ọgwụ dịka o si mata ya Nwachukwu ị ga-ahụ mgbanwe ihe butere gọnachi ndị ụka na ebe ndị ụka anọziri ebe a ndị ụka na-ana onye nzese bụ ndị eze dọba n'akụkụ ka emegodo nwa ya ji asị isi n'ike Mwasa ni mekene gị ọ dị ma biko ka anyị mata gị n'aha gị nwa ọzọ
Ọ dị ma biko ka anyị mata gị n'aha gị. Ọ dịrị Ifeọnụ, ọ dị mma. Biko mekere ka ọha na-ese mata ka o si agbatakwuru na igwurube nna gị n'ụbọchị nke taa. Jee metụ m DJ aka si reduce your voice egwu a. Okay. Ke kwene ozi ekene gị n'isi ndị niile bịara ime ihe ka ọ gazie n'ụbọchị nke taa. Okay. Ọ ga-ije gara ha. Ọ dị mma. Ụtaka. Ọ dị mma. Darine o. Anyị na-ekene gị na-asị na amen. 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 I can recognize no gije gara gị n'aha Kraịst bụ onye nwe anyị. Darine. Ka anyị mata na ha otutu gị ọ dịrị. Nwere ahụ otutu. Darine ezigbo mmadụ. Ya gazie. Please let us know your name. My name? Yeah. My name is Ifeoma Cynthia Ifeonu. Okay, Cynthia Ifeonu. In a very short form, please notify to us what is going on in your father's compound today. Okay, today my dad's funeral. Okay. Your dad's funeral. Okay. Just like your dad's funeral is going, we would like us to know how you feel or how you see it going, or so far. Okay. My father is a reform. I'm so happy that he's a Christian. That's what he's He's a Christian before taking fight of French. He lived a good life. He's a man of peace. You can see everything that is going on is peace. Everything is perfect. And I'm so happy that everything is going well and it will continue to go well. And I'm happy that people came in numbers to witness and support us. Also use this opportunity to thank my family members, especially my siblings, for all the support. Those who came from Shubasi, those who are home, they did all their best. And those our neighbors and other people, our in-laws that come and support us. I'm so happy that everything has been going very well. And I pray that God will raise them mightily and bountifully. They will reap all the fruit of their labor. Amen. And as they are going, the Lord is with them. Amen. All them, thank you, dear one, for that wonderful, that is a wonderful rendition towards the affairs of the burial, how far it's going. Okay, on a short form, please, we'd like us to know, to appreciate everyone that has come all far and near to witness this funeral of your father. As I said before, I appreciate every one of them. What they've given us, especially to our in-laws, our well-wishers, those who have come from different areas, especially in Nigeria, both overseas. We appreciate all of them. We say God bless them mightily. Okay, man. As they are going back home. All the good things they brought for us, they are going back. It's all right, my dear. Okay. And it's when we are watching it tomorrow, you will see how you are expressing yourself. Okay, that's part of it. Thank you so much. Thank you so much for your time. We thank you so much for your time, and we pray that the good Lord will continue to protect your people, guide your people. Your father lived a long life. Father lived a long life, and that is what everyone has been praying. That means God answers this prayer of long life. So on that note, it will surely have also reached to all his children. So all I pray in your family is that the grace of God will be with you. The hand of God will continue to lead you. Not minding you where you are, not minding what you do, that the hand of God will continue to be with you, your family, your siblings, and whatever you are doing in life, through Christ our Lord. Amen. Thank you so much, dear one. May we know your nickname? Ify. Ify. Thank you so much. God bless you.
chikwado n'ụmụnne ya n'ikwu n'ibi ya ọ ka ọ dị ọ ka ọ dị dọkụ na onwe ya anyị na-ahụkwa gị Ada mma ikenere gị o ọ dị mma good evening dear ọ dị mma biko ewe n'ihe ka anyị mata gị n'aha gị o Doctor N'Ifeonu academic doctor okay ọ dị mma na anyị na-ekene gị niile n'ụzọ pụrụ iche ọ dị mma biko na-atụfughị oge biko ka anyị mata kene ka o si agbatakwu n'ezinụlọ nna gị n'ụbọchị nke taa okay amma awa bari ihe okay Kai how? Yes. So this my father. I know him as a peaceful man. Okay. Even his nickname is Peace. Ada Christopher I can recognize a preacher. Because not to feel go, I must say, you can know Hanese. When this year, the Chibia Cameru Bembe man of a Sinkata. Kai how? Kai how? When I cannot relatives, uncles, cousins, distant cousins, some of them, when you understand, one of my Muslim when I touch them. Most all the way from Japan. Hey, my elbow. Choose. Obum. Yagazie. I have. Yes. Amen. Amen. Marinesi ada ikenere na asị na ọ ga-adịkwara gị onwe gị na mma itiri mmọnwụ ijere n'ọgbọ maka na ijere pụta n'ọgbọ mmọnwụ ndị ọzọ eme gị eje n'akụkụ na-enenezi enenen ayo kwesị ọ bụ obere ihe adịghị ama atụ mba original ya ibe a na-achịkọwana na Angus litere isi ọma yes sir. Yes sir. Ewo, nwanyị ọma. Ewo, yes sir. Ọ dị mmadụ nne. Ewo. Ewo. Ọgẹnẹdẹ. Ọ ihe mere eme ka ọ bụ. Ọ ihe mere eme. That is it. Anyị kenere gị kene gị n'ụzọ pụrụ iche maka ewo mana asị Chineke ya kpuchitere sọsọ Chineke ma ihe mere otu iba nke ihe mere eme ebe ahụ ọ nọ ọ ga-ekpuchite amen anyị na-ekelekwa Chineke n'ụbọchị taa gaa n'udo so ya ga-adị otu ahụ so ndị ekpekwa n'ụdị ikwu n'ibe na ndị enyi na ndị ọga onye ji ebe ka ọ ga-eji na ga-aga mma Chineke ga-ekpuchite onye nta amen 2024 aka nchawa bụ ọganihu ndụ n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ amen ezi ada anyị kenere gị nne ya gazie na nchịkọta ka anyị ma n'ihe tụrụ gị nwanyị ọma o kwesịrị eze nwanyị ada karịsịrị ada na bifi ọnụ ya gazie ezigbo nwanyị ya dịrị na mma dara ezigbo nwanyị thank you so much.
This is the arrival of Senator Dr. IFEONU Burial at this very day. You're welcome. You're welcome. You're welcome. Brother. Arrival of Senator IFEONU Burial Compound today, the 10th of January 2024. To the glory of God. Distinguished Senator, you're highly welcome. So I won't be able to snap pictures like that now. Your lights, bless you off. You lose that, sir. I will be by you, be fun, but then very far. I will aid them because you know, I don't want that. So I can't go here. Every Chipoza, and there we have. Yeah. Oh, they're going to try to give you an opportunity to. I'll come here to the band that you get out because I go here now. My PG is out here, my area is not Authority, Sophia. If you're going to, there's a picture, and that's a picture. One of the snap and beg, I will pick a letter from you. I know Before for the other. Call a number for me.
Yes. Like we went there, everybody. Thank him. You know, don't go to how we carry this one?